Ana akọwa na ọ bụ 14 people ka agbagburu, but ndị m hụrụ n'ụzọ, ndị ọkada agbagburu n'ụzọ with ndị nke gbago ọsọ ndụ agbagburu n'ụzọ, aka ntọ ya ha ruru 21. I'm a live witness and the eyewitness. Ihe a ụlọ de John ka ha gbara ọkụ a. Onye mmege interview last one de John, onye abịa lụọ yesterday, onye abịa lụọ na Sunday ahụ tụrụ onye nke a direct ofunna. Look at gbagbucha ụlọ ọkụ, buru mmanya, buru rice, buru ma ofe ma ihe niile eshiri eshi, buru foam dị ndị a, buru generator, buru fan, buru moto abụọ ha pakịrị ebe ahụ. So achọrọ m ka ihe aga worldwide. Hope Uzodimma sị na ndị DSS na ọwụ non-gọọmenti ka ha gara na kampụ ha ga-agbagbuo. Amaghị m na ụlọ de John ọwụ kampụ ndị ESN ka ọ kampụ ndị non-gọọmenti. Biko mee this thing to go viral, ka o rute na ntị chi nọ nso ụba nọ nso nkwa, ka ọnụ na-ekwuru anyị ekwu, ka o help anyị secret ya this news, ka o nyere anyị aka. Let's check if we can get justice from this thing. It is too much. Nonso nkwa, please help us and share this thing worldwide. Thank you. Yeah. IPOP members can both but them they bear marriage, they bear analysis. Comedian diamond, comedian hammerpan. I just be analysis, job and lagaro. They get a bullshit. Daniel Garden make a meeting in the IPOP. Bushi big jan, I know I have Buddha. So I know I have bushing in a form, have Buddha. A contest around 150,000. I bring you now. Any in a property in Abush. My power bank again, my charge again. Power bank and my charge, my opinion in Abushishana. Kapala Akmulo never side. Brilliant Abuja, Blue, Charger Habru, MP when I want the sound down. Carry national have phone, sir. I shall have one have phone. Jana Bulo board and wash our window. Parish door in a Pasha Pasha, Bushian that Kabushia. Upper Shaula open as it is well. Although you want to get water justice, I will forward this thing to worldwide so that let our leaders help us so that we can get justice from this thing. It is too much for hope. Na hope. Look at UGWUMBA. Look at UGWUMBA. Kwasha lova semado. Biko onye nwetara ihe ọba uru na nwetara ya dosa ya. Nweta ya tukozi a ka ọ ga worldwide. Tukozi a ka ọ ga worldwide. Na hope emena arụ n'Imo State. Tuka enyi ozi a Nonso nkwa biko help anyị. Ikwu ego ekuwe ike agwụla gị. Continue, God will empower you and God will give you the grace to go more, and no harm will tamper you in the name of Jesus. Amen.